a long trip. Oh yeah. Wanye nwere ngabasị Okurola na CBD Okurola n'ụmụada Igbo Global onye ka anyị na-ekwu maka ya Akụ1 na CBD Akụ1 biko kelee ọha na eze nganga nwanyị ke maka Madam Maxi ogene na afọ yes ife kwu ga na-eme eze nwanyị bi ụmụada Igbo ụmụada Igbo Ọraneze anyị na-asị unu nnọọ na mmemme ụmụada Igbo South Africa anyị na-anabata unu niile anyị na-asị unu nnọọ anyị adasị oyibo tata ife anyị na-start bụ Igbo
unu n'anya na afụ no ada Igbo so ife Igbo ka anyị na-eme tata emesi anya so onya bụ English ifugie so anyị na-ekene onye ọbụla bịalụ mmemme a anyị na-asị nwoke na nwaanyị nnọọ rinne na mmemme Umuada Igbo South Africa. At the same time, we welcome everybody on board who came to grace the occasion of Umuada Igbo South Africa. You are highly welcome. Nyabuna, today anyị na-eme our inauguration. Ọ ga-akpọtụ ọ ga-ahịa ahịa. Anyị na-ekene onye ọbụla bịalụ mmemme a na-asị na ọ ga-adịrị anyị na mma n'afa Jesus. Let me welcome to the high table Chief Chinedu Ebujo Onwa Norodo. Dr. Nabike Chibuoke Gene. Yes, let us welcome Onyendu Igbo na Witbank. Onyendu Igbo na Witbank. Address Igbo na Witbank. Onye ka anyị na-ekwu maka ya n'abụghị Obi Gerard Ogbe. Welcome the chairman of this very occasion, no other person, High Chief Julius Osakwe, Chief Alolo Julius Osakwe. He is the chairman of this occasion. Ayeriosa. You are highly welcome, sir. Chief Vincent Onyeze. Ndị egwu peculiar were egwu dị mma gbabatara m ezi oyi mmezi ọkwa aka m ọnwa oyoko ọnwa gburugburu ọnwa ọzọ ụbọlụ. All right, let us welcome all the executive members, Shiri USA, Urebia, the executive members of Umuada Igbo Global.
Biko, ụmụada Igbo South Africa niile ọnụ ga-aga kpọbatara anyị ndị executive a tupu anyị na-anabata the global president of ụmụada Igbo worldwide. Hey. Okechukwu Abadom ha na-abịa Ọsarọkụ ụmụada Igbo global unu dị ka anyị na-adị imepụ ka a na-eme ọya ma ọgịnịdị wedede wudebi ụmụada Igbo ada Igbo yes Nabia. The mountain herself, the beauty lady. Yes, Adibo, worldwide. Adibo, South Africa. Ayawa. Even Fugane, Umadibo Nanawa. Asamere Kabasi. Ayawa, even Fugane, Asamere Kabasi. Ezudo Legodi Walker member Diamond Club South Africa CEO
Child. On your decoded. A flavor one name. Or Sophia one name. No way, and then we came on a horse. I can't try. We there here. It's impossible. Get better. Oh, way by now, home advantage. Ahana. All right. Thank you. DJ. Thank you. Kill it. Ụmụada Igbo anyị ekelela ụnụ ọ garịla ụnụ na mma. My happiness tupu m na-eshi ebe ala n'abalị dollars ga-eru m aka. A ga-eti anyị n'akpa were anyị lawa. Canadian dollar ga-eru m aka. Mụnwa ga-abanye n'ime akpa. Pounds ga-eru m aka. Biko, our global president, you're highly welcome. Nwanyị ka ibia, nwanyị manaria, ọkwụrụ ọkalịsịa, ọjị ugo a na-awala eze. Nwanyị dazuru adazu, nwanyị nwere ngabasị. Gị la ndị executive gị, ọnụ dazuru adazu hoo ha. Ọba dị uru.
we go to our global president, the #1 citizen, Umuada Igbo, worldwide. Thank you. Madam President, present your energy to the Igwe. Umuada Igbo, Umuada Igbo, Umuada Igbo. I'm on a very crucial stage of this inauguration. I name a presentation of Orji. On behalf of Umuada Igbo, South Africa, and on behalf of our global mommy and our global executive, I, Florence Onyinyechi Iweajunwa, I present this Orji to our able chairman of this great occasion. Biko Igwe Limpopo, co-chairman. Ọ na-afụgo ndị nna anyị fọ biko nụ ọ na-afụgo ọjị ndị ada anyị prezentị nnọrụri na daalụ na ya nabatago na ya gaa n'iru. Umuada Igbo worldwide has Oloji, led by their global mommy, the #1 citizen, Umuada Igbo. Let us call Kai were microphone nyefe onye ga-emere anyị opening prayer n'aka ka ọ bịa kpere anyị ekpere enweghị onye ọzọ anyị na-akpọ na-abụghị the grand patron Umuada Igbo South Africa. Onye ka anyị na-ekwu maka ya? Chief Osita Okeke, the grand patron of Umuada Igbo South Africa. Biko na-akụrụ na ya aka dịka ọ na-apụta ka ọ bịa mere anyị opening prayer. In Jesus' mighty name. Father God, we thank you. We appreciate you for that which you, God Almighty, has already done. Thank you for you are a supreme God. You are seated upon the throne. Father, we urge you as we agree collectively that you remain the chairman of this occasion. Father, as we commit the visible chairman unto your able hands, we commit also the executives, global executives that arrive here in South Africa into your able hands. We commit the executive of Umuada South Africa into your able hands and all members into your able hands. Father, we commit all that have gathered here unto your able hands. And we commit those that are still on their ways unto your able hands. Father, come and cheer this occasion. Father, we thank you. For at the end of the day, we have reasons to glorify your holy name more. In the mighty name of Jesus. We cover all that have gathered here with the blood of Jesus. Everything that we have gonna do here today, we cover with the blood of Jesus. In Jesus' mighty name we pray. Amen and amen. Let us welcome Professor Ijoma and Dr. Mrs. Ann Ijoma to the high table. Ewe ine nda anya ị ga-ahụ na ndị agụrụ akwụkwọ. Ka doctor, ka professor. Next week, enwere m professor. Wee doctor ga-ele m ahụ. Ọkwa doctor nke na-agba injection, nke na-agba ntụtụ. Ka ọwụ doctor na akwụkwọ. Hey, ihe agara agụ. Ọwụ ya ka ejiri gụta doctor. Prof, you are highly welcome, sir. Ịma na ahụ ọnụ white, ọwụ ada emete ya na guy. Ọwa amamihe Chineke enyere enye. Ndị Igbo kwen biko no Igwe Limpopo ifuga ọjị anyị ga-aga ije ọjị a agasị ije ọjị biko anyị ga-aga na mba anyị ga-aga na steeti wee jee ije ọjị a anyị ga-eje biko were ọjị ebe a emezu biko onwe anyị Abịa steeti na ebe a bịa were ọjị biko onwe anyị Abịa steeti onye nke Igwe Limpopo biko onye ndu owologo
onwe egwu ọzọ n'ebe a ka anyị jee Abia steeti biko biko ka onye Anambra steeti onye Ebonyi steeti n'ebe a onwe Enugu steeti na ya onwe Delta steeti na ya emachi amara ka ewepụrụ ọjị n'ogbu onwe Imo steeti na ya onwe Rivers n'ebe a biko Rivers steeti South Africa owolugo okay ngwa daalụ biko onye lụzọ biko ya gbara anyị izu biko bujelu onye ogbu mma ka o wepụ ọjị ịbịakwa aka nri ibere aka nri ijekwana aka nri ma enye ọnwa isi ya na-acha otu a ịmara nọ ife dị n'ime ngwa biko Igbo kwen Igbo kwezuo no onye ọ na zara nke ochie chairman nsụọ Igbo ka mix ya mix please allow me to speak Igbo and English. Ana m asị ka Chineke bịa gọziele ya ọjị. Ana m asị ka Chineke bịa gọzie ihe ụmụada Igbo na-eme taa na South Africa. A na-aga ọfọ ọjị a aga m asọ ọ ga-adị m mma ka unu na-ekwu ise maka ọjị anyị ọjị Igbo ugbu a anyị na-aga ọjị a ka Chineke gọzie ụmụada anyị ka Chineke gọzie ihe unu na-ebido taa ka Chineke gọzie ihe ọwụna unu bụ n'obi welu si ka unu kpakụ n'onwe unu ọnụ na South Africa ma ụmụada Igbo si obodo dị iche iche wee bịa ebe a taa si ka ha mepee Ada Igbo Association in South Africa. Ana m asị ka udo dịrị unu na-asị ka udo dịkwara ụmụada Igbo nọ na South Africa ka ihe ọwụna unu chọrọ ime ebumnobi unu niile ga-aga ọfụma ka a ghara inwe ọgba aghara a na-enwe n'ụmụ ihe dị otu a so ka Chineke gọzie unu niile gọzie ụmụ anyị gọzie ụmụ unu gọzie ụmụ unu n'aha Jizọs onye nwe anyị amen. Okay, one. Ome one izu ọgụ anyị ekene a kpọtara eji enwe okenye na-abịa n'obi daalụ biko onye ji ọjị nke ọjị ya wepụ ọjị biko ngwa gaa n'iru. Hello, ladies and gentlemen. Whatever cola you see before you on your table, please, now you are free. Do justice with the cola. Do whatever you want. Execute it. Yes.
All right, ladies and gentlemen, I got my pay also now. And you many item number 1, number 2, number 3, and also number 5. Speech. Igbo ndewo nuwo. Ndị Igbo ndewo nuwo. Ọ na-abịa o. Onye eze. Ndewo nu. Nna m ndewo. Kwụnọ n'ọhịa ọma. Ụmụada Igbo ndewo nu. Nwanne m nwoke eze ugwu ndewo. Ụmụada Igbo. Ụmụada Igbo. Ụmụada Igbo. Taa ndị ọ n'ala Igbo na mmemme history Igbo abịa ka la nne nna ọnwa esi m Isukwa atọ abụ m onye Isukwa atọ acha nwanne m nwoke nọ ngọ nwanne m nwoke nọ ngọ mgbe anyị bidoro ụmụada mgbe anyị na-ada agawa World Igbo Congress 2005 ka anyị bidoro ya na-agba ọsọ maka ụmụ anyị na ihe anyị nọ na Amerịka na nga ọbụla anyị nọ na ihe a na-akpọ ndị diaspora na ọ bụ na anyị abịala ọlịla bụ itere anyị aka ka anyị mara otu anyị bụ isi chịkọta ụmụ nwanne anyị na nwaanyị dozie ngobi obodo adị mma n'ụwa bụ ịdị mma bụkwa na ụmụ nwaanyị ọ na-agba anyị fụta ama na ụmụ nwaanyị Igbo fụtara anyị ga-esi na ọ dị mma na anyị ga-enwe ọ dị mbụ bụrụ na anyị si esi bịa otu anyị si rute na anyị bụ nwanne anyị gị were bido ụmụada Igbo ebidoro na Naịjirịa gị goro erute Amerịka nwanne m nwaanyị nnọnụ Dr. Adaku Olumba ka mụ na ya na-abụ m bidoro ka anyị kwuo okwu ihe gbasara ụmụada mgbe anyị bịa hụ na ọ bụ sọsọ na Amerịka ka ọ bụ ịnọ mana anyị bụ ijie gaa na mba ọdọ na mba ọdọ nwa anyị bụ ịga ka ụmụ nwanne anyị mara na anyị nọ ya onye ọbụla ihe edere biko ndị na-anụ English unu ewekwala iwe o don't be offended maka na ihe na-eme today is a significant thing. It's not something that I'll be speaking English, but I have to speak my dialect, and dialect mbi Isukwa atọ I just turn to ala ahụ were bido ya ọ na-agala ihu ọ bụkwa gị na anyị adịghị enwe okwu mana anyị mara otu esi ama na-eji ya ụmụ anyị gị bido bịa lụwa onwe ha nọọ ihe anyị chọrọ anyị dị na mma anyị alụ onwe anyị ọkwa anyị asị na nwa onye ọnwa agala skuul na nwa onye enwe ihe ọ na-eme na nne onye enwe ihe ọ na-eme ka anyị were nyere ya aka nọọ ihe eji mara ndị Igbo na ndị Igbo anyị bụ ịnọkọta otu nwanne anyị nwaanyị a na-akpọ Peace ga-ebịa Amerịka ana m akpọ nwanne m nta bịa mụọ nwa nsị ya anyị ga-emecha ihe gbasara ụmụada ya sị na ọ ga-adị mma ka ya bịa mee ya na South anyị ga-ebịa si ya kwado ya ya bịa mụọ ụmụ niile ọnwa nnọngọ taa ka anyị na-abịa iwebata ha na ihe a na-akpọ mgbakọ ụmụ nwanyị n'ụwa niile anyị nwekwa na Naịjirịa anyị mbụ ndị nke anyị na Naịjirịa anyị nwekwa ma Imo steeti o nke ọbụla hụ nwaanyị Igbo nọ anyị niile na-emela otu ana m arịọ ụmụ nwanne m otu ọbụla o siri duru onye ọbụla
mee ka onye a mee ka onye a mgbe ọbụla anyị bụ nwa ada fụta anyị niile ha n'otu maka na anyị si esi bịa ọ ihe m na-arịọ unu since anyị bịara nga unu na-eme ka nwanne onye hụrụ na nwa ya toro n'ọdụ mmụọ ọlụlụ asụla ngọngọ kpọọ ya si biko la nwa onye ọrị n'ọdụkwana mmụọ ọlụlụ ka anyị lụọ ya ka anyị were nnọkọ na-asụkwa n'Igbo anyị biko na ọ dị mkpa na anyị bụ ịsụwara ụmụ anyị Igbo maka na asị m na asị m anyị na-ada asụwa ọ na-eme omereme adịghị amaba ihe ha nna aka ha agagodi kọleji ha bụ ịmụta bekee mana ha bịala uhu ka anyị sọọrọ ha ihe olu anyị ka anyị ghara na ilu uzu ihe mbụnụ asụsụ anyị maka na anyị megide chehuo ihe mbụ asụsụ anyị onwe bụ onye anyị bụ anyị adịghị aza ntebe Igbo biko nụ ndị South Africa ụmụ nwoke nọ na South Africa nwanne m ahụrụ m ọhụ ịga ọrụ anyị Chineke nna gozikwe gị biko lebara ụmụ nwaanyị anya mgbe ọbụla ahụ ga-abịa kpọtụ ha kpọtụ prezident ha si ya ma unu na-eme ihe ọma nwanne m nwaanyị biko ana m arịọ unu biko ha ka bidoro ọhụrụ ka unu leda anya ka ihe ọnwa ghara ịdala ahụ ha n'aka na ịma na ọ na-abụ asịla akwa ọhụrụ na akpa mamịrị ka ọ ghara ịda ha n'aka ọ ihe m na-arịọ unu ọ ha na m n'olu ọ na-ahụ na ya ọwụ ihe ka m na-anụ ya lament tupu m aga lụọ nwaanyị biko nụ onye mara na nwa ya etoola agba ọbịa ma uwe okorobịa ya na-akpọpụtatụ ya n'ụdị mmemme a ka anyị na-ahụ ya anya aka kụwa aka kụwa yes Ada Jesus. On behalf of my global presidents and all the high executive and all the high chiefs, I greet you all in Jesus' name. Ndewonu, dalonu, Umuada Igbo, Umuada Igbo, Umuada Igbo. I have an opportunity to go the speech from the president of Umuada Igbo, South Africa. She is unavoidably absent. Omere relocates to Canada, but her spirit is here with us. She fought tirelessly to see this organization moving, and I am so overwhelmed. Now, I came to Origo her speech right now. I wish she was here, but we thank God that it's for good, not for evil. I will summarize this speech because my president, Mrs. Peace Njideka Onwukwe, onwere a lot ikwu basara Umuada Igbo because it's been a pet project in her hand. But like I said, I ain't going to summarize because of time. A welcome address presented by the president of Umuada Igbo, South Africa, Mrs. Peace Ohanedu Onwukwe, on the occasion of the inauguration and induction of Umuada Igbo, South Africa, into Umuada Global. I welcome and thank you all for being here today. Today, we gather here in numbers for our noble family's great Umuada Igbo, South Africa inauguration and induction ceremony. I truly appreciate our pioneer members from different parts of the world, families, friends, and well-wishers of Umuada Igbo, South Africa. Thank you all for spending the time with us despite your busy schedules. May the good Lord bless you abundantly in Jesus' name. Amen. Within the diaspora community, Umuada to have one voice, to join the main body of Umuada Global, to be strong support system to Igbo women in the diaspora, to give back to our community in Igbo land, and to enable especially our children to identify with
others in the global scale of the world. Umuada Igbo in South Africa have come to stay, and we give our best, irrespective of the circumstances, to take this organization to the next level of achievements. I thank you all, the executives, the members of Umuada Igbo national and international body. May God in his infinite mercy bless you, enrich you, and keep you all in Jesus' name. Thank you all. Yeah, opening remark by the chairman of this very occasion. Igbo Mamman, Rien, Zwan, Umuada Igbo ekene mun. Umuada Igbo Mamman mmadụ nọtụkwa ebe a ife melia bụ na ụlọ anwaka ife a ịgwakwara organization adịrị izi anyị ma na ụlọ nwa mana ịgwara organization adịrị izi ife nna ya ụlọ oge m nọ na ọfịs as a president general ọhaneze ndị Igbo ụnụ bịa mmechi arọ ụnụ nọ na brochure ndị adị Igbo ụnụ nọ na the brochure aka ndị leta ụnụ oge ezi m ozi a mana ụnụ anwa otego ụnụ tibe mpi ụnụ ga-ejisi ike biko nụ a sị na girigiri ugwu eze na-atara anyị nụ ka ụnụ na-eyunify ụnụ akọkwa n'ọnụ na united we stand together you fall biko a mara ofu ụbọchị kịta na-akọwa onye asị ịbịasị onye asịrị ịbịasị organization a ebe ndị ya biko nụ otu onu si jide kịta ka otu onu biko nụ jide nke unu ji onye asị jide ka o ji ọma na ife ọ na-eme ma mma ụnụ aka na ụnụ ofu ụmụ nwoke na-anụ ọgụ na-aka ọnụ ife aka ụnụ bụ ndị nne bụ n'iji na-eyunify ndị ọbụla na-aka ọnụ na-achọ ka atisi organization onwe ndị aka afọ bụ ka a na-etisi organization ụnụ asịfa mba na united will stand divided will fall ife ndị oyibo okwu a sị na girigiri ugwu eze a sị akwụnyela eze ọ dịka ọ na-achịka biko kun disi ike na ike anyị nwe ụmụ nwoke ụna na-adụ anyị ọdụ maka gbara dị n'ime anyị karịrị nke dị n'ime unu biko disi na ike jide nke unu ji ọ ga-abalị n'aha Jizọs daalụ. Thank you, my able chairman. All right, biko ka ọ tọrọ no chairman aka ọ dịkwa n'izi ihe o kwuru ọwọde mma biko ndị nọ na kitchen department wefụtawa na anyị ihe oriri but before then onye nwe egwu nyetugodi anyị egwu 3 minutes ka anyị gakwuru ndị ntụziaka. Let us arrange ourselves. Thank you. Okay, uge ebere na mgbagbu anyị na-aga ka anyị bazie n'ihe ji maka ya were bịa aka na-ese foto. All right, and ladies and gentlemen, our global mother, Nokwaneba, she no obodo mba America. Were bịa ka ọ nọnyere anyị, ka ọ nọnyere ụmụ ya. Ka ihe a na-eme na-aga aga. Ezeomogo, anyị na-ekele gị, ọgaranya Chimereze, Ezeomogo n'Enugu, onye mbọchị izuzu n'Enugu, anụ mbụye ebu ana n'isi n'Enugu, nwa n'Orodo. Ya ga-bute ọfụ anyị nọ na village.
Before I knew a problem here, you bomb and Bagakwan Israel yesterday. I'm more aware, but I got chop of that in here because His Royal Majesty Igwe Prince Ndubisi Oyoro Ishimini no Mucheze Igwe Limpopo. Oh, Owununka Idi busy. Yeah, Igwe Kadibizi. Aware with the shift launcher and also Akokaria, the co-launcher, and the professor, and also my President Emeritus, Johannesburg, Igbo, South Africa. We are with the chairman of this occasion. Kahapo. Hello, Nyoso. 1, 2, 3, 4. Okay, I Ezuele Madano. Ezuele Madano. Makandibo, Owo Ahianano, Izunano. Ezomogo. Yes, we are about to unveil the magazine of Umadibo worldwide. MPCA, we will move straight. After the unveiling, we move straight to the launching. Yeah, we go. All right. Let me bido now. Okay, Professor. Am I wonyoku? Lekwe igwe. Igbo kwen. Umuada Igbo. Kwezuon. Let me speak a little bit of English. We are going to unveil this. Hello? Hello? You see, women always spring surprises. We don't know what is here. We are going to open it, and when we open it, we see what they have for us. But one thing I know is that it's something good. And that is why they called all of us here. So I will go with Adaibo. She will hold one part of the cloth. I will hold another part. And we will open it. And please, I beg your indulgence to stand up as a matter of significance and respect for our Igbo daughters. Can we do it right now? Please stand up wherever you are. Maybe at this side. Yes. Our leaders, once we open this, our leaders will lay their hands on whatever it is. Bless it, pray on it, before we will take, I don't know whether it's a book or whether it's a journal. I will pick one, open it in the presence of everybody, and perhaps read the title. And then we have concluded what we want to do. So can we start? Thank you. Ada, hold that side. I will hold this side. And then we will open it. Then our leaders can now pray. Umuada Igbo kwenu. Yeah. Thank God for this August occasion. Father, we give you praise. Father, we thank you for the choices that you make, which makes you the King of Kings and Lord of Lords. Father, we bless you for a day like this. This is the day that you have made, and we shall rejoice and be glad in it, O Lord.
Father, we thank you for our lives and our children's. Father, we thank you for Umuada Igbo in South Africa and every Igbo person in South Africa. Father, we bless you, O Lord. We'll sojourn into the land of South Africa for benefits. Mighty and most heavenly Father, may that benefits be our portions in the mighty name of Jesus. As we grace this occasion, O Lord, Father King of glory, in the life of Umuada Igbo, Father, may you increase them more and more in the mighty name of Jesus. We look forward to this very, very event next year in the mighty name of Jesus. Father, we bless you and we thank you. In the mighty name of Jesus Christ we pray. Amen. Akokalia. Okay. Yeah. Okay. I get missing. I go for try. I go the title. Then I bazie Ozubo. Thank you very much. Please, can we have some quietness here? Can we have some silence? I just want to read what I am seeing here. This is a remarkable event for all the Igbos worldwide and all the Igbos in South Africa in particular. Is Umuada Igbo South Africa inauguration and induction into the Umuada Igbo Global. That is what it is. So I want the Umuada Igbo South Africa to stand up wherever you are and clap for yourself. Umuada kowana aka une shibolo otu onye. Eshibole ho otu onye kowana aka. Take our eyes. Ana m ekene mmadụ niile ndị bịara ebe a taa. Onye ndu na Mpumalanga. Ana m ekene gị. Ọnwa Prof. President Igbo Union. Ekenela gị. Ezi na moga. Ekele mmadụ niile. Ana m ekene onye ọbụla arụrụ ahụ ụka ịbịa ebe a taa. Ịbịa nọnyere ụmụnne anyị ndị nke nwaanyị. Maka ọ na-eme anyị nwa ndị nke nwoke mewe, a na-abịa nọnyere anyị. So otu ahụ ha mere kwe nke ha taa anyị ga-abịa nọnyere ha. Wa na-asị bikonu na-egbughị oge onye ọbụla. Ama m ihe dị n'ime akwụkwọ a, mana mgbe m werezi m nenewezie. Aga m eji 5,000 wee sọpọtụ ihe a na-eme. Ndewo. A na-akụkwa aka na chọọchị a na họọlụ a bikonu. Umuada Igbo kenenu. Umuada Igbo. Umuada Igbo.
Umuada Igbo. Emana event you were like you know na Mbosi Igbo Day on the 19th of August. That very day, Unu Grace occasion. I chapel no, and then no teacher. And now you have one of the things that I'm doing there as the national president of Igbo Union South Africa. And I said, "No, you are the gate. You are the agwo. No, you see, put ife. Ade bubo. Gabano. Mmechi. Imana sika na abonya abayana. Can well 4,000 where. My woman leader, oh, Kubiko. Umuada Igbo. Umuada Igbo. Oh, Igbo Union nọ n'ihu unu. Umuada Igbo. Oh, Igbo Union National Executive nọ n'ihu unu. So ana m support onye isi anyị with the sum of 2,000 rand. N'iru mma agwụ n'okwu mmezu n'ozi onye ezu n'ozi ma ọ bụrụ na ọgbọ na anyị nwa pensionia ụnụ na pensionia ka anyị bụ n'oke okenye abịago m ga-ezu n'ozi ma ọ bụrụ na ọ bụrụ kịta ndị gọọmenti na-aga n'iru daalụ dịtụ n'ike biko kọrọ na ya aka bikonu eze ọmọgụ n'Enugu Ezike Nyanwa bịa kọ support occasion ọmụ mere invite and Umuada Igbo faji nkwu ezie biko oyim na dynamic ịmana ọnwụ ebe anyị gbọdọba isi gbada mbọsị nta ka anyị chọọ n'owele echi agwa mpa na ya bụ ife ya esela anyị okwu biko ka anyị nụ ọnụ biko n'iri nne daalụ Umuada Igbo Umuada Igbo Umuada Igbo ndị na-eme ama mana mụ nwa sị n'otu ọ bụ na o si wee do na mụ nwa abịa here today na mụ nwa eji 10,000 rands
support Umuada Igbo. Bishop Nobu. South Africa. Bishop Nobu. Bishop Nobu. Here we go now. Here we go to make appreciate. Umuada Mara Diego. Ebo Bolodo. Umuada Igbo. Biko m si ka m were ohere a kelee unu niile. Onwe ndị nne m abụọ mere m invite ebe a. So ka m hapụ igbu oge unu. M na-eji the sum of 10,000 wee na support. Umuada Igbo. Enwere m mmadụ nọ n'ime unu. Nwunye m nọkwa n'ime unu. Enwere m ọdọ ọzọ bụrụ n'ime unu. Enwekwara m aunty n'ime unu. Nwee sister n'ime unu. Nwee nwaanyị America n'ime unu. Ezinne ya dịkwala gị mma. Ya dịrị gị mma. Ya dịrị gị mma. Ya dịrị gị mma. Nganga nwanyị mma na-eso okwu ya dịrị na mma ya dịrị na mma ya dịrị na mma ya dịrị na mma na-atụfughị oge ụnụ n'isi my wife 2,000 isi aunty Nzi wee bịa 1,000 isi my adaọzọ bụrụ 1,000 n'isi aunty America 1,000 ya gazienụ. Oh
Umuada Igbo, hey! Umuada Igbo, hey! Ingo kubochi tasere de. Asere mo Umuada aga m eji 3,000 support unu ka hu na me Onyeze. Ụmụanyị bokwenu. Ụmụanyị bokwenu. Ụmụanyị bokwezonu. Ya ekele kama unu na ndụsọ na ihe ahụ mere today na mba ama ndụ unu ga-ebido unu ga-akọtụ ihe like this na-aga n'ihu. M na nwunye m ji 3,000 ekene unu. Umuada Igbo, Umuada Igbo. Prof Ndewo, chairman of the occasion, Igwe and Chief Agokaria. Obi Jurumafo nobody in Qatar, Makana. I think sometimes last year this process be the okay, launch the Umuada Igbo South Africa. So today we are happy that the inauguration is taking place. So without wasting more time, let me call upon my wife to. Can you? I want you to tell your members how much we can afford to give them. Come on, imagine. Told us. Okay. Tell us. We are going to support with a sum of 5,000. Come on! I see you go. Did you
Umuada Igbo. Umuada Igbo. I'm invite na ihe a unu na-eme ebe a today. And more, abịa m ebe Adam happy na ihe unu na-eme. Unu jisi ike. Unu jisi ike. Oh, eji m 2000 na support. Umuada Igbo. Udo dịrị unu. Unu ga-azụ ụmụ unu. Ụmụ unu azụọ unu. Mụ na nwunye m ji 3,000 na support unu. Maxi. Ekene m unu. Ihe unu mere taa. O ju m anya. Ọ dịrị izi. And ịchịkọta otu a ọhụrụ obere ihe. Mana ana m ekele unu. Onye nọ m n'akụkụ onye ka a na-akpọ Kupano. Ọ sị na ọ ji 2,000 na support ya. Then mụ na family m anyị ji 2,000 wee na support unu. Umuada cannot away my invitee and my VP Emeritus. Umuada. Because on behalf of IJ Baby, I invite. Also, dear me, I invite. So without wasting our time, on behalf of my family and Prestige Friends Club, South Africa, we are supporting the movement with a sum of 5,000 rand cash. Ana m ekene onye ọbụla bịara ebe a. Ihe unu mere asọka anyị today. Anyị na-ekene unu agbanịka. Even though anyị enye anyị invite na group, but we came here because my sister's here. So we decided to do something. You understand me? On behalf of, because all of us will be executives. So I decided, maka ndị nwunye anyị na-ebe a, maka ndị nwanne anyị na-ebe a, maka ndị enyi anyị na-ebe a. Umuada Enugu wee sị na ya ma ndị ebe a dị silent. Na anyị ga-eji 2,000 rands wee support ọrụ n'ife unu na-eme. Daalụ nụ. Eyi, ọ pụọ. Yeah.
ụbọchị tata amaka ọ sọsọ mma eji m 3,000 rand wee na-akwado na-asọpọt ife a na-eme n'ụbọchị tata ka ọ na-aga n'iru bikonu o nwekwa ka o si edo anyị ada emekwa ife biko ụmụada Igbo unu ga-adị ready now. Anyị na-aba na induction ya wụ item number 11 biko ndị Igbo ekele m unu ihe mmemme anyị na-eme woman leader ọ dị beze ihe ndị kpọpụta gị bụ na ha sị na ịbụ dia patron matron yes yes then our patron your patron That is matron number 1. Okay, number 2. Yes. No. Okay. Adam, help me, okay? Yenji kpọpụta patron unu ka ha bụrụ ndị ga-eweli aka maka na organization mebi ọnọ ha n'isi. Ihe ọbụla organization a ngatara ọnọ ha n'isi. Ama m na-ebu memba etu ọ na-adị mma mmadụ ịnọ na-elebakwa ha anya ịbụ nwa Igbo and ihe niile a na-eme n'Igbo ịnọ ya organization a dị mkpa maka na Igbo women anyị nidiri ịnọ n'otu. Nne m agwara m gị ụnyaahụ ihe ọbụla m mere organization a ana m hold you responsible maka na ị kwesịrị ịgaide ha otu ọbụla ha osiri dị ha ụmụntakịrị anyị tọrọ ha ị ga-agaide ha onye eze nọ nga
Ihe siwe ike unu agakwu ya. Ihe siwe ike ụmụ nwoke anyị ga-eti involve. Nna m a ma ọ na-asụ ọjị o kwuru okwu na unu abịago nọrọ. Ihe siwe ike ma ndị ọ na-ekweghị mmete unu akpọ ha onye nji kpọpụta ha. Nwanne m nwoke nọ nga ọ ga na-represent m na mba eze ndụ. So ewelikwa m aka m anụnụ ga-eweli aka. I ikwu aha gị. I solemnly swear that I will hold the Constitution of Umuada you have to hold the global to be able to get to the national. I solemnly swear that I will hold the Constitution of Umuada Global and South Africa bylaws. So help me God. So now you will help me to induct them. Patron, in my head, Patron. It wasn't a papa. So, Otomuro Silede, a Totroha, a Tiehahi, Ibereko Taka, Otaha. As the father, I solemnly swear that I will help and guide this Umuada, no South Africa, Kahara, Ebasa, Chineke Nyeremaka. I would meet better than an ariogi. Make a heg off my lebara hanya hand name. And when honey march, Managa goziha, Aga Abaho. Thank you, my sister. I know you are not an Igbo woman, but you are my sister. You are married in Igbo. That makes you responsible. Find out what they do. Help them grow. Help them grow. Okay, be a part of them and guide them. Okay? Thank you. So all the executive, Potano, Umuada Igbo, today, Tambo, October, Onwiri, Nya Sato, Onwiri na Sato, na Ogu na Sato, Ogu ni Ato, Ogu na Ato, Kana eweli aka elu, were ṅụọ iyi na ihe ọbụla mgbasara nụ, ihe nọ n'akwụkwọ anyị dere, anyị ga na-eso n'ụnụ ga-esoro ya. Unu adịghị alụ, unu adịghị aka ọnụ, unu ga-azụ ụmụ unu, zụọ unu di unu, leta n'onwe unu anya. O nwere onye ọbụla ihe na-eme na nga unu nọ, memba unu, ma o ji ijide nye ya, jidenu nye nwanne unu. Ọ ya bụ na ihe na-adị mma. Aha unu. I solemnly swear that I will uphold the Umuada Global Constitution and South Africa Constitution. So help me God. I ga-enwe a national representative, and the national representative and I want to move go the kamse hapata. Nebianga. Nosike. Ije.
EJ, you have worked so hard. Very hard. You are somebody that I can trust. Anywhere, anytime. Okay, I'm a represent because this South Africa is very unique. Very unique. I think there's something in you that you need to bring to the table. You have to bring something positive, very positive, to guide. Mbakasi aho anozi now. Heni no na ako epofugoku ya. This is new beginning. So obru no nwe onye mara eme kuziere ya. My accountant, the most beautiful black woman. Huh? The first time I saw you, I said yes. But I'm giving you a chance to walk with me. 3 of you are going to walk with me and these women. Whenever we say travel, you travel. Whenever I say I'm coming, you host it. It's your responsibility with the executive to make sure the national coming, they are well taken care of. I solemnly swear that I will do whatever it takes, to make sure that organization of Umuada Igbo Global goes smoothly. I must give it what it takes to make sure that we run smoothly. Thank you. You are now the national executives. And now, everyone come close. Please. Everybody that has been doctored out. Everyone. Umuada Igbo. That you are a member of this organization is not by a chance. It's a divine God. There is a reason it comes out in your heart. Even someone tells you, come and join. You join because you want to do something good. At this time in our lives, we have so much to accomplish. Your name? Solemnly swear that I will uphold the Constitution of Umuada Igbo Global and the bylaw of South Africa, Umuada Igbo. So help me God. So you are now inducted in the sisterhood. I'm going to turn you over to our welcome. They will. Yes. Congratulations to everybody. Okay. And I'm Enyuwe Zakibi, Lady Dr. Vivian Okeabadom. We congratulate all of you. And just like the global president just said, it's from the heart. And I know and I can see from your faces, you guys are beautiful, both within and outside. And we're here to assist and support you guys because we're so proud of you guys, okay? And it's my pleasure to present this plaque to Ms. Vero and Emeka. Is she here? Is it, yeah, Anemek? Let the president get it. The PRO in Nigeria.
want to do. When I was your age, I wanted to go Washington, D.C. He said, no, you don't know what I'm this organization is everywhere. It's not for one person. And what you need to do is Can you go to the other side? Let's take photo. By the side. Face the camera. Your dedication and service of planning committee
grateful to give this award to Mrs. Ijoma Oku, who happens to be my namesake. Congratulations. Beautiful, thank you. Uncle, my sister, Maya. My enemy, my sister. No, I'm one of them ever.
Yeah, I'm really
Yes. Appreciate them. Appreciate them. Activate their spirit. Yes. The way the whole world with the ego. onye jiji must na konye no aponu ge kunu